Ibanya Matchmaker, I greet all of you in the name of Chukwokika Abiama, God the Creator. Wow, we are doing matchmaker of a sister. What is her name? Gloria from Anambra State. She is 37 years old. Wow, she's working in the company. She based in Lagos. She's working in cosmetic company in Lagos. Wow. If you see her, you will like her. What are you going to do? Copy her number, chat her, tell her that you saw her number in Ibanyabia, that by God's grace, you are going to get married together. Wow. Call her, plan your marriage. Go in a neutral ground and plan your marriage. Where are you? Are you abroad? Are you at home? You are eligible. If you are between 37 till 48, read what she wrote in the caption. You will see what she wrote about herself. Please call your brothers, tag them, share her video so that she will have greater opportunity. She is very nice lady. You can't afford to miss this, my girl. When you see her, immediately you will see her, you will fall in love. What are you going to do again? When you chatting her, just please send her your pictures. Send her your pictures, at least 2 or 3, where you are standing, and tell her about yourself. Tell her what she needs to know about you, and she will send you her number also. The pictures. Send you her pictures also, and you get to interact to know each other more. You will love her. You need peace, just accept Ifoma, accept Gloria. She will give you peace. Wow. If you see her, you can't look any other places anymore. You will not look side or left or center. You will say, if it's not Gloria, I will not get married again. This is what God has ordained. Is ordained to you. Go, go, go. Where are our single men? Go for Gloria. Go. You will never regret it. Hey, ụmụnne, unu amara ka anyị si kwado. Anyị kwadokwe nke ọma o. Ndị a bụ ndị decent girls anyị na-arọpụtara unu. Unu ama regret. Kpọbanụ ndị bụ unu. Kedu ebe fanọ na abroad? Fanọ n'ebe ọbụla fanọ. Biko kpeeli na ekpele ọma wishie na lọk. Ịbụ onye nne, ịbụ onye nna. Kpeeli ekpele ọma wishie nye lọk. Ịbụ onye oyi gị nwoke na-achọ nwaanyị. Kpọọ oyi gị nwoke. Ịbụ anti, ịbụ sista, ịbụ broda, nwanne gị nwoke na-achọ nwaanyị. Kpọọ ọnya na ọmaka emego. O nwere ka o miskwie. Unu emiskweni, emeeni ka o solu na ndị iru ga-atọ ọchị na ekeresimesi ya, ka o solu na ndị a ga-agba nkwụfa. Anyị chọkwa ndị dị serious. Anyị achọrọ ndị bịa inyo enyo maọbụ ndị chọọ ịbịa mee testing. Mba, ọ bụrụ ụdị ndị anyị chọọ. Biko kenen, ana m ayọ unu do ndoriko. Biko nu do ndoriko, ana m ayọsi unu ike. Ọ bụrụ na ịbịa inyo enyo maọbụ ime m testing maọbụ iyi ọya, ịbịakwa na biko. Anyị na-eme ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. O kwuru sisi jee nụọ di na nwunye baa ụba, ị ga-anatakwa ngọzi si n'aka Chineke. Biko nu weli nọmbịa kpọọ ọnya, tag ya na ndị unu ma shia na post a wishie na lọk. Kpeeli na ekpele ọma. Unu jekwe na neutral ground gbaalụ. Unu arọshi n'onwe unu. Unu edine n'onwe unu. Idinekwe nwa mmadụ, ị ga-anụkwu ya. Onye nwaanyị, ikwene ka edine gị, maka edine ị ga-anụrọ gị. Ọ bụkwa mwute, ịghọtago. Onye nwoke, idebe ego gị. Onye nwaanyị, ije na-enapụ nwoke ego, ịghọtago. Anyị na-emekwe ka ọ dịla onye ọbụla mma. Onye mmụọ emegbune mmadụ, mmadụ emegbune mmụọ. Unu kpaa alụ nụọ di na nwunye. Ọ bụ alụ di na nwaanyị ka anyị si unu bịa kpaa. Anyị asịrị unu bịa mebe ihe ọzọ. Bịa eziokwu niile dị gị n'ọnụ. Ọ ga-abịa gaa n'iru n'ụba gị. Ọ bịa gaa n'iru n'ụba gị. Ọ bụrụ na ọ chọrọ, ọ gaba azụ. Onye ga-alaikikwa gị ga-alaiki gị. Imene ma ọ bụ si ha si achọpụta ikpeazụ, ọ bụrụ nsogbu. Ọkwa unu na-anụ ya, ụmụnne. O nwere onye ga-alaikikwa gị. Bịa eziokwu niile dị gị n'ọnụ. O nwere ndị a na-abụ agwa eziokwu fa apụba. Ị ga-eme ngwa ngwa rọrụ mmadụ. Ịghọtago, rọrụ mmadụ.
maka na akara aka onye ọbụla abụrụ ofu ịma nne onye ọbụla anya onye nụkwa nke anụ nka ị na-achụ ya ịma nchọtacha ihe niile n'ụwa o nwekwa ebe onye ahụ si dị mma nwee ebe o si gba njọ a na-ama na-eji ya a na-apịkọnata ihe a na-etinye ya n'ụdị isi wee like unu kpaa lụlọvụra unu